ọ bụ nnọọ oge iru uju ya nakwazi ịkwa arịrị dịka ozu late Mrs. Nkem Ọnụegbu bụzi nke niri na mbara be di ya ma bụrụkwazị na Ụmụchibu village nke dị na Ọbọfemili n'okporochime obodo Ọka North. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modilem ga-ewetara gị nya bụ akụkọ maka mmemme elimozu ya. Mgbe ọ na-ekwu okwuchukwu mgbe a na-aka ụka onye ya bụ nwaada lagoro mmụọ na ngwurube di ya, ụkọchukwu nke isi ụlọụka International Ebenezer Church dị n'Ọka bụ pastọ Ebenezer Eze kelere Chineke maka ụdị ndụ ya bụ Odoziakụ lagoro mmụọ, bụ onye ọ kọwara dịka ezigbo nwa nke Chineke jiri ndụ ya were gbara Chineke odibo n'ụwa. Ọ gwakwazịrị ndị na-eso ụzọ Kraịst ka ha gbaa mbọ hụ na ha nwere ezigbo nchegharị ka ha wee nwee ike nweta alaeze Chineke mgbe ha bichara ndụ ha n'ụwa. N'okwu nkasi obi nke o nyere ezinụlọ ya bụ Odoziakụ lagoro mmụọ, onye isi ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service bụ Maazị Christopher Molokwu, onye nke Maazị Afam Obidike nakwazi onye isi ngalaba nke na-ahụ maka ihe ndị a na-emepụta n'ebi si aga mbụ Odoziakụ Nneka Ekwunife nọchitere anya ya, gwara ya bụ nwoke bụ Maazị Stanley Ọnụegbu nke nwunye ya lagoro mmụọ ka ọ tụkwasị Chineke obi n'ihi na ọ bụ sọsọ ya ga-akasị ya obi ma meekwa ka o nwee udo nke mkpụrụ obi n'aka nke ya. Nwanne nwoke ya bụ nwaanyị nwụrụnụ bụ Maazị John Chebụzọ kọwara ọnwụ nwanne ya dịka nke bụ nnukwu ihe funarịrị ha ma si na ya edigo ya n'ihi na Chineke mazuru ihe niile, ma ọ yakwaziri Chineke ka onye ya ezumike na alaeze ya. N'Ọbọfemili, abụ m Chukwuemeka Modilem.